Igbo bụ Igbo, ana m anabatakwa unu ọzọ na-agba nke ikpeazụ nke Nations Cup Special bụkwa nke na-abịara unu site n'isi mbido telivishọn. Unu ahụgo ka o si aga obere obere ka eji aga, obere obere ka eji Igbo si na obere obere ka eji aracha ofe dị ọkụ. Maka na a sị na ebe ọ na-ara mmadụ ahụ ka a na-ehu ya ọgwụ. Ebe ọ na-ara anyị ahụ ugbu a bụ gịnị? Ndị Super Eagles anyị bụkwa ndị gara mba Egypt ịnọchite anya ala anyị na AFCON nke 2019. Kedu ọ eziokwu Madagascar emerigo ndị ala anyị? Keduzie ihe a ga-eji mee ka o wee dị mma? Ihe a ga-eme wee bụrụ gịnị? Onye nlekọta Super Eagles bụ General kwesịrị ilenye anya na-agbatu ọ eziokwu inye anya na match Nigeria na Madagascar gbara. Ihu na Nigeria the possession buru ibu karịa nke Madagascar. Mana ile anya ọ bụ onye possession ka anyị na-eri. Ịgbacha ihe niile ịgbacha, possess ihe niile possess. Ndị Madagascar emerie yi. Biko ya letu anya tinye maka na ugbu a ihe nọzi na women ka somebody goes na always men nọ na boys apụgo maka na agba nke 16 anyị na-abanye ugbu a ọ bụrụ ọkwa fecha maka na ogene mba Cameroon ka ala anyị ga-ezute. Biko ya lee anya tinye ndị kwesịrị iti ọkachasị ndị o jiri gbaa bọọlụ mgbe Nigeria gbara Guinea. Biko ya lee ndị dị otu ahụ anya were ha bido bọọlụ. Biko ebidokwala Mikel webata ọfọzi nkeji 5 nkeji 10 ka match bịa na njedebe. Inwezi ike mee gịnị? Webata Mikel. Ihe ọzọ anyị na-elebakwa anya taa wee bụrụ gịnị? Maka na ile enwere akụkọ na-agachi ugbu a na Super Eagles na onye nlekọta ha na ndị NFF chọrọ ịchụ onye nlekọta Super Eagles bụ General. N'ihi gịnị? N'ihi ka o si agagasị na mba Egypt maka na ha kwenyere na ya bụ onye isi kwesịrị ilekọta ndị Super Eagles. Mana ka o si aga ugbu a NFF ekwuola na ma o butere iko mba Afrịka nke afọ a ma o bute ha anya na ha ga-eme gịnị? Na ha ga-ezi ya ụzọ azụ ụlọ. Maka anyị ka anyị na-ele anya na-ahụ ka nke ahụ ga-esi dị. Anyị le anya ugbu a ofu onye si na ewepụgo ụmụ nwoke, ewepụgo ụmụ obere nwa n'ebe ụmụ nwoke ndị bụ ụmụ nwoke nọ. Ewepụgo the boys from the men dịka otu onye kwuru. Ugbu a anọzi na round of 16 nke iko mba Afrịka nke afọ 2019. Leka round of 16 a si dị. N'ụbọchị Friday nke izuụka Morocco ga-ezute Benin, n'ebe Uganda na Senegal ga-achịpụkwa ya. N'ụbọchị Saturday ndị ala anyị Nigeria na Cameroon ga-achịpụ ya ma ọkụ elekere 5 nke mgbede. Na Saturday ahụ kwa mba Egypt na South Africa ga-achịpụ ya ma ya kụọ elekere 8 nke mgbede. N'ụbọchị Sunday ndị Madagascar na ndị DR Congo gama mbenabụ nke bụ oke ma ya kụọ elekere 5 nke mgbede. N'ebe Algeria na Guinea n'ụbọchị ahụ kwa ga-achịpụ ya ma ya kụọ elekere 8 nke mgbede. N'ụbọchị Monday izuụka ọzọ ndị Mali na Ivory Coast ga-amata nwoke na-abụ nke ka ibe ya ma ya kụọ elekere 5 nke mgbede. N'ebe ndị Ghana na ndị Tunisia ga-achịpụkwa ya ma ya kụọ elekere 8 nke abalị n'ụbọchị Monday. Unu ahụna ka o si aga ọfọma ka anyị na-agọrọ ndị Super Eagles. Mba Cameroon abụrọkpa anụ eji akpụ ka mma egbu. Ha bụkwa anụ ị ga-eji mma gị mụọ ya ọfụma ya dịrị nkọ iwere gbuo ha. Anyị na-agọrọ ndị Super Eagles anyị ala anyị ọfọma na-asị ha biko gbaa mbọ hụ na ha meriri mba Cameroon iji banye na agba nke ọzọ. Igbo ndị ọma, ebe a ka anyị ga-achịsawa ọwa na Nations Cup Special nke ụbọchị taa bụkwa nke na-abịara unu site n'isi mbido telivishọn. Enwere ajụjụ nke anyị nwere. Ajụjụ anyị nke ụbọchị taa wee bụrụ gịnị? Ile anya ala anyị ndị Nigeria na ndị Cameroon ga-ezute n'izu ụka. Kedu mba iche ga-emeri? Kedu ọkpụgo na ole iche na Nigeria ga-eji merie Cameroon? Maka na onye ọbụla chọrọ ka Nigeria merie Cameroon. Anyị na-achọ ka izite azịza gị n'akara ị ga-ahụ ekwentị na-aga n'ihe onyonyo gị ugbu a. Zibata azịza gị ebe a maka na anyị nwere ihe nrite pụrụ iche maka gịnị? Maka gị enwekwa ihe ọzọ chọrọ ịjụ anyị gbasara Nations Cup nke afọ 2019 izibata ya ebe ahụ. Ebe a ka anyị ga-achịsawa ọwa. Aha nka bụkwa Nwada Chika Iro. Unu emeela maka ịnọnyere anyị n'ụbọchị taa. Biko echefukwana ịkwado ndị Super Eagles ala anyị maka na nke onye gịnị? Nke anyị bụ nke anyị. Ndewonu.